Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us here an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my name's Eze-Ana Ugochi Tubelu Norifite. Makajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Then bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Let's proceed with today's questions properly. You mentioned that due to the comic turning point, many called individuals will be exposed. Could you please explain this further? Thank you for that question. Because of the cosmic turning point, meaning the heat of the power of from the light of Chukwu is more focused here on earth. A ga-enwe ọtụtụ ndị mmadụ si n'ozi nzi na this new year. A ga-enwe ọtụtụ ndị mmadụ ndị agbara ọrụ is either it can be if I want to ọrụ what it simple means bụ na it can be there or here. No. Ị ga-eme ka ya stand alone. Ọnọdụ ka time of judgment. For ndị niile bụ ndị kwudosiri ike. Ifeọma ga-emere ha n'arọ this year ga-abụ the year of joy and abundance for those called ones. But for those lukewarm called ones, those called ones that are not standing firm, that are not here or there, their weakness will be exposed. And some of them will give up because they will not understand what they are doing. They will be confused because for the fact that they are not here or there, make them vulnerable. By the time the radiation of light beam solely on earth, like 2026, cosmic turning point, their weakness will be exposed. So some of them will quit. So don't be surprised before the end of 2026, you hear that then well, ụfọdụ ndị ịmara ha bụ ndị agbara ọrụ but ike agwụgwọ ha, they have backslided. If I will borrow for Catholic, I say how they use the word apostasy. They have ndị ga-adapụ n'okwukwe. So ọ bụrụ na m nọ na 2026 and then nwere ụfọdụ ndị agbara ọrụ upcomers get quit, I will not be surprised. Thank you. What advice do you have for those who are called but currently in a state of confusion or spiritual stagnation? Yeah, thank you. And my advice for these called ones, especially younger ones, is that because of the cosmic turning point, the heat is focused here on Earth, the radiation from the light region. If you are weak, if you are weak spiritually, you are not here or there, you will be exposed. And okay, maybe Kitabro for the Christmas, human spirits have matured to the level. Now, time has gone when younger ones are they feeding with a feeding bottle. Now, you are expected to feed by yourself. Yes. Ready if you dig it, they can what a toddler if the bottle when if you know. You are being expected to know what to do at the right time. So my advice to younger ones is make sure you are properly mentored. Maloney Neso. Your calling is not just as easy as you think. Makana nwere ike iche na ije ana kunata ndị mmiri gị. Ije ana rụ ahụ iburu dibịa. Bo ebido lụọ ọrụ. Bo ngwa do gị na arụ ka iche na ibia na jere nti e hall. Raise ya an altar. Ọ gabara gị. Ọ dịrị etu ahụ easy because now this year ada agbara mmadụ Christmas.
or he onye rụta ka ọ yeri. My advice is that at any given point this year, you become confused. That in what was here now? In what was not get a it is stagnant. Even a mistake you na ije ju onye aghọtara how things work, because they will complicate your issues. Try to seek from the masters exactly what you must do, because taking the wrong direction, wrong move will jeopardize everything for you, and you will quit. And don't allow anybody, when things are not moving the way you wanted it, when you are stagnant, no, not allow anybody to ask you or to advise you to go and walk it there. So no kite eji alụ eji enwe oke ibubo eji alụ dibịa, ma ọ bụ nọ nke eji afụ ụzọ, ma ọ bụ nọ nke eji agwa ministry, ma ọ bụrụ ka o gbuoro ite. Ihe ị na-eme ọwụ isi na from fire to frying pan. Ma ọ mmadụ asị gị ka ije tinye n'otu nzuzo nka, ma ọ ka onye ije banye ọkọt ndị pastors, ma ọ bụ ọkọt ndị dibịa, ma ọ bụ ndị agbara ọrụ, ma ọ witch doctors ọkọt, ka ị banye ka e wee enhance ya power. Na-ege na mpịawa azụ, because the era I on here now, 2026, will not condone that. Many will be exposed. Ọ bụrụ sọ ndị dibịa, many called ones ka na-ekwu maka ya will be exposed. Whether one, I don't know, the person one, I don't know, the okay, many will fall this year. Thank you. What advice would you give to ladies who choose to be a side chick instead of embracing marriage? Yeah, my advice to gị nwa na onwe gị na-ene m anya ebe nwa agbọghọbịa mana I prefer a side chick for reason, selfish reason personal to you. I'm here to tell you that nige banyam one of the best option. Never a side chick meaning that Ghana Madam Ka. Ugwana acquire Madam Ka. The umbrella, the shield, Madam Waluka. So they had a negu peanut. As you go to Nego Lesus, I can tell you, the Madam Chebabes or Babes. Come on, when you go on for Madame, so they would not in Yamato. So Nego Lesus does not mean that Madame chose Kakia no Yenwe. He had a negu peanut. And the Madam now has no way on. They train no more. Then, future tomorrow, yeah. Omazi Yanwa on our motasines and on our how I secure those properties young when see any negu peanut as a side chick. As a side chick, on one loser. I got damage jiggy. Ụfọdụ ndị nọ na fast lane bụ side chick ka eji elebe ihe a na-eme. So side chick as side chick ya onwe ka forbid you from ịmụta nwa. Ịghọtara ya? Then na-eyuzu gị ihe ọbụla ama na ama eji madam na a ga-eji go side chick wee mie. So it's not the smart, I can tell you. Na mmadụ esi na ya na-eri oke mana o ji eze ekere ụmụazị gba aghụghọ. And okay, I'm a one about imagine the area manage in ala bachanya. So we say that na the man, yeah, will not marry the man, but actually the man is side chick here. Oh, go on, I deceive one. I put a back on one on no, the baby, the man not going to sheet to the way. One again, the talk and not way. So I will advise you if Ono Bogenia decided to make you second or even third wife, embrace it. Okay, I give my career in my side chick. Yes, because I can tell you that those big ladies in Afro who is sustaining their expensive lifestyle is married men. Because some of these younger boys of less than 30 years will not have that financial muscle to give you those lifestyle of going to do their birthday in Canada, going to do your birthday in South Africa. Those boys of single boys of age 30 and below will not give it. Those people that we finance those years, those lifestyle are married men. And some people done on social media, you see those ladies that are living flamboyant lifestyle. As you know, go the latest 2024, 25 model. My brother, my sister, when they came a sugar daddy go here. So don't look at him because we're gonna get the embassy or get back here. Hello.
in spiritual aspect, is it good for someone to borrow money in order to do spiritual works? Yeah. Nke mbụgoro bụ na ya kwuru ya times without number is wrong. Ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee lụọ ọrụ mmụọ, were akwa were ọjị jee eze mmụọ iwe yọọ ha ayọ gwa ha na ọdụrọ mmụọ ma na ọdụrọ, mana ya bụrụ na ị na-aghọ mmụọ aghụghọ. Ọ bụrụ na ị nwere ego ị ga-eji mie n'onwe gị, do not go and borrow, because ị ma eje borrow ihe mmụọ ka ị wee setụrụ mmụọ. Mmadụ anyị na-eje borrow ego n'aka ya mmụọ ka ọ bụ ihe ị ga-eji mana mmụọ ka ọ bụ. Ọ bụrụ na o nwere ego ị na-eme expect, i wee je borrow ego a sị ya biko nye m ego a next week nye gị, mana ịgbara ego a bụrụ ego iji eme biznes ga return, n'ihi na hope ego ya abịa abịa ka ị wee kwụ ụgwọ, maka na ego i spendịrị bụ expenditure ka ọ bụrụ investment. Now oduzie ego ahụ ị na-achọ ekwena ị na-atageti abịarọ, iburugo elaya onye ahụ ibiri ego, adụgba anyị bụrụ elaya, obi ya agbụ ya njọ, and obi gbaa ya njọ anwa ọ ga-eme effect ọrụ ahụ ịlụrụ, maka na obi ịgba ya njọ ahụ na-ebuteziri gị negative vibration, ọ na-ebidoziri gị ịgba ụgwọ na mmụọ. So don't allow any spiritualist to push you to go and borrow. Ọ bụrụ na ijiri ego mee appeasement, kwa mmụọ nkwa na ị ga-eme na ọ bụrụ na ego bịa jee mee ya, ọkwa na ego abịara gwa ha, inyekwara ha time frame, then ego bịa ime ya, ọkwa na ego abịara, don't give them time frame. Kara gị mma, and don't go borrow money from anybody or even to loan app or go to bank to borrow money for spiritual work. Na ọdụrụ ọbụla ọdụrụ mmụọ, ma na ọdụrụ, and I can tell you na without missing words, na mmụọ anyị egbughị ihe mmụọ ga-eme gị bụ as long as ọ ma na ị nwere ihe mmụọ ga-eme gị. Yes, na ọdụrụ ọbụla ọdụrụ ebe mmụọ ya na wee gbawụta nwanne dị bụ ndị nwere nwee ego iji eji akpọ pati, nwee ego iji ego eji ụgwọ iPhone, mana nwere ego iji eme ihe ị kwesịrị ime. Yes, ọ mgbe a ka mmụọ ga-afụta as prodigal son. Some people believe that spiritual work is very expensive. What is your view on this? Yeah, thank you for that question. The truth of the matter, and everything, even lifestyle, life we are living now in Nigeria and Africa is very expensive nowadays. However, ọtụtụ ihe mere ọtụtụ ndị mmadụ ji believe na spiritual work is expensive. One is because of accumulation of so many things. So my advice is that enwekwara ihe ndị ọzọ na-emekwa ka ọ dịkwa expensive. When you are running from pillar to post, when you are moving from one spiritualist to another, ọ ga-emekwa gị spend their unnecessary spending. The same way o ji abụ isi n'ụlọ ọgwụ nke maje n'ụlọ ọgwụ nka, isi n'ụlọ ọgwụ nke maje n'ụlọ ọgwụ nka, you spend more. So my advice is that before you dive into ịlụ ọrụ mmụọ, kpọkuo chi gị na ezumezu, ha direct ya gị to the right person. Ha direct ya, onye ọbụla ha direct na ya, remain with the person. Ọ bụrụ na onye ha direct na ya ejirigo ya card, o jirigo ya history, health history, onye a ga-enwe ike oge ọbụla from time to time, mgbe ọnwụ na ị nwere issue, ọ marugo na ịdị hypertensive, ọ marugo na o nwere ọgwụ ọ ga-enye gị, ọ marugo na o nwere ọgwụ nke ọzọ na ọ ga-enye gị ọgwụ nke ọzọ because of na ịdị hypertensive. So mana ijekwu dọkịta ọzọ, ọ nwere ike nye gị ọgwụ agwa uche atụmaghị na ịdị hypertensive, enwezie reactions, o jezie na rọzie another test wee find out na ọgwụ ahụ o nyere gị abụrụ ọgwụ ekwesịrị inye gị. By then ọ cost one a lot. Etu a ka ọ dị n'ọrụ mmụọ, mana ndị mmadụ adịghị use common sense. Mgbe ụfọdụ ihe ụnụ na-eji achọ abụrụ ọrụ mmụọ ka ị na-eji achọ, ihe ị na-eji achọ ọgwụ ka ị na-eji agwọ, and maka ihe ọ dịghị ọsịsọ. Onye egwuregwu si na onye ọ dị ọsịsọ na nwụọ ọsịsọ. Ọ bụrụ na ị ghọtara Igbo spirituality, mmadụ Igbo spirituality is not all about ịgwọ ọgwụ. Ihe Igbo spirituality ga-emere gị inyere gị aka wee align ya kwụọ ụgwọ iji na mmadụ mana mmụọ. Then hapụzi ụmụ mmụọ ka ha wee gozie gị. So ihe ị kwesịrị ịma. So ọtụtụ ndị mmadụ anyị na-eme encourage gị nwa na onwe gị join a group dị iche iche na ọghọta dị iche iche. Like na temple anyị nwere 4 groups. Ị nwere ike ị na-esonye na aja a na-achụ n'igwe.
Can one thing that will shock you. Do you know that ọbụrụ na join the aja a na-achụ n'Igwe? Ọ bụrụ na aja na aja eji eburu wee chịkọta ya, ị mara na abịa na mmụọ na unu niile tụkọtara ego eji wee ego ebu na aja eburu ka unu chụrụ. Ị nwere idea? So enwere the benefit of ayiri n'Igwe maka na Igwe bụ ike. So ihe ị ga-eme ma eme encourage na join. O nwere ọtụtụ ndị nlụgoro ọrụ for years. Now, if I na-emezi over the years, from time to time, maybe after some months, esonye na aja achụrụ n'Igwe. Ụfọdụ na-esonye every month na-achụ aja anyị n'Igwe. Mana ha adịghị arụsi major work. Because ha arụsigo major work dị n'ụzọ ha, ihe ha nọzi na maintenance. Daalụ. What advice would you give to families that have destroyed their family altars? Yeah, thank you. O nwere ọtụtụ families si jee kwatuo obi mebie akwari. Akwari ọmụmụ abụrụ ọsọsọ ọmụmụ ka ọ na-afụ maka anything multiplication. Ọ bụrụ na ị nọga ebe a na-adọ akwari, fụna ihe niile a na-etinye n'ebe ahụ gbasara multiplication. Akwari na-eweta ego, na-eweta many times multiplication. So o nwere ndị family ji emebie akwari ha. Ụfọdụ na-akpọkọ ya ọdụ ọmụmụ. Ụfọdụ jekwa je mebie so many things. Kwatuo mebie a na befa, ihe a na-adịrịzi ile. Ụfọdụ mebiri ndị ichie kwatuo obi. Why na ọ ma adịrịghị expensive? Ọtụtụ family dị etu a echepụtara na nwatakịrị si na okenye agbalahụ. Mgbe iji edechi obi nna gị lụrụ out of inspiration o nwere during his time, mmụọ wee gwe ya anya ji lụọ ọrụ ha obi, ebe ụmụ mmụọ na ndị ichie ga-anọ wee na-eme meeting na-akpa maka ọdịmma ezinụlọ. Gị nwa ọbanshi wee je kwatuo jawa obi, ị ga-alụkwa jawa obi o. And I can tell you na mgbe ị ga-alụzi obi a, ị nwere ike spend the millions of naira wee lụọ jawa obi. Mana obi nna gị lụrụ mgbe ezi dị n'ụkwụ ụkwa. Mgbe iji ekwa mmebi ya akwari ma ọ bụ ọdụ ọmụmụ dị be nna gị, ọdụ ọmụmụ dị ebe nna gị ha nwere ike adọọ ya wuchi ebulu, wuchi ọkụkọ. Back then, ewu na ọgọ back then dị cheap. So i were mebie nowadays, ọga ị ya akwụ ụgwọ ya based on ihe ewu na-eburu na-ada na kịta. Maka na n'ihi ejekwaje gozie ebunu ngala ọnụ. Ihe ọnwụ na ọ dara n'ahịa igo ya wee je dosikwazi ihe imebiri. So ọtụtụ ndị mmadụ na-edozi ihe ha mebisiri n'ezinụlọ. Ụfọdụ mebiri ọfọ, ụfọdụ mebiri obi ndị iche, ụfọdụ mebiri mere arụ dị iche iche, ụfọdụ kọmitiri arụ. Ọ bụrụ na family gị metara arụ, unu ga-eje kpụọ arụ. Ịkpụ arụ dị expensive because one thing dịgoro ebe a bụgoro na ofu atụrụ, full grown atụrụ dị involved. Ihe amagoro ego na that one. And the other things because ha akpụcha alụ awa ekpochi unu. Ịghọtara ya, unu na mmụọ ọgwụ maka ya ma arụ amel. Ihe niile aka is expensive. So onye nwere nkapị bee ya ọnụ, onye nwere nwa awọ sonyata ya ọnụ. Mgbe ị ga-afụ nwanne gị onye eriri eri ga-akpọrọ ndị prayer warrior bịa na-akwatuchi na-emebisi ihe unu ji dị ebube. Dọkwa ya aka na ntị maka na ọ dị isi mmebi. Mana mgbe a ga-asị ka ya erect ya those things back is money. Maybe the person ebido sị ahịa na ọ dị expensive. Ịbụrụ na ihe niile ahịa emebiri mmebi na-adị isi. Accumulation of ụgwọ niile a na-agba na mmụọ ka ị ga-akwụsị. Maka o ji mmadụ na ji ogwu ya. Ọ bụrụ na ijide ụmụ mmụọ mebie ọnọdụ harmony ndị nna gị ha kwadoro utu ụmụ mmụọ n'ọgba ndụ ha hibere, ịchọ ka ihibe ọzọ, you spend more and ọgwụ ya akwụ ụgwọ ya. Daalụ. Thank you so much. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, as you are following us, keep following our teaching. What can you hope on maybe here? Family Ben Nagi Jidiabuba. I want to find family Ben Nagi with various altar and Igbo ta, or total family will alter Haji Diabuba. Only according to Biono. Don't go and spoil it. I want to draw interested. Go poor money. Joe Quo Nakage Adronia.
ha jebe nwa ha agbọna gị igụpụ onwe gị n'obi unu mana ije na mmebi nke dị adị maka na ka nche ya ute missing words na nna nna gị maọbụ nna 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 gị ha hiberienu. They did that out of inspiration from the Holy Spirit. Mana duto emechiri anya gị ị na-afụta ha na-abụ ndị ọgụ mmụọ na ha ghọtara ihe a na-eme ka iji wee firuzie na obere ị na-emeta aka nke ha mma. In creation, you are not permitted to destroy what you cannot create. If you are not interested in benefiting from the altar, wụpụ onwe gị mee isolate were onwe gị mana ịnwa anwa mebie ya. I can tell you maka na onye na-agba egwu ikoro mmụọ mara na o nwere mmụọ na-etiri egwu ọnwụ na obi kaa gị ije kwatuo ọta ha ga-akwatụkwa ọta nke gị and they lose nothing. Family ya emebie obi family ya ji dị ebube emega ihe niile mekọsara ebe ọ na-esi na ndị ichie ga-anọ n'ezi wee na-eme mitin kere ebe ha ga-anọ na-akpa maka ọdịmma ezinụlọ gị. So anyị na-agwa gị etinye aka n'ihe ọjọọ na-eme ihe dị mma Eze-Ana it shall be well with you. Yes, ka ị na-anụ ụlọ na-agbasara ya ndị mmadụ udo dịrị ọnụ.